igwe ọga today kuru igirita shop ya echichi na ị ga-ewere shop ya ụmụazị ị ga-azụrụ ụmụazị a yakwuru ụmụazị skuul maka nwaanyị igburu ụmụ nwaanyị. Kedu ihe unu kwuru isi anyị wee kechiri ski ụlọ ọnụ wee na-ekwu na-ekwusi ike ka ndị mmadụ na-anụ ya kwuru na na-esi ndị ahụ ịgbagbo ebe a na anyị ga-agbachagbo ya ihe ọbụla anyị mere ili na-eme mgbe ọ gaghị na madam anyị na Disemba na ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka kparala ụmụ bọyị mmadụ abụọ bụ ndị gara na be dibịa gaa kechie ọtụmọkpọ ma were bịa liere nne ha ukwu na nna ha ukwu n'ụlọ ebe ha bi. Nke a mere na Douala nke dị na mba Cameroon, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe abọpụtarala ya bụ ọgwụ ma na-agba ha bụ ụmụ bọyị ajụjụ ọnụ. Dị ka ha siri kwuo, ha kọwara na ihe mere ha ji wee gwọọ ya bụ ọgwụ nke ha liri ebe ahụ bụ ka ọga ha na nne ha ukwu wepụrụ ha anya n'ihe ọbụla ha mere ya na otu ọbụla ha si wee kpaa agwa mgbe ha bụ di na nwunye pụrụ apụ. Ozi ọzọ bụ nke anyị nwetakwara n'elu ya bụ ihe onyonyo na-akọwa na ka ya bụ di na nwunye si wee chọpụta nke na-eme bụ na otu n'ime ụmụ bọyị ha ọzọ bụ onye nke akpọlatarala obodo Naijiria bụ onye nọ na Naijiria wee kwuo na ụmụ bọyị mmadụ abụọ ndị nke ọzọ ndị ka nọ na Cameroon akpaala arụ karịrị ihe ya onwe ya mere eji wee kpọlata ya. A sịla na Solex si kama lere onyonyo ya na ozi ndị ọzọ so ya. Ị na-eri ego with happiness ọgwụ ka ị na-eme ka ha ji ọgwụ emekwa ya brọda ọgọ na-erekwa igwe ọga today kuru igirita shop ya echichi na ị ga-ewere shop ya ụmụazị ị ga-azụrụ ụmụazị a yakwuru ụmụazị skuul maka nwaanyị igburu ụmụ nwaanyị akwụna ịṅụọ mmanya ọgwụ ji mebe ibu ọgbụgbo ịba abụ esote gị iwu ọgana ka ọga gị sef dogodi now ihe ji tinwe gị n'isi dogodi emepe ha anything mere ọga gụnọ ya head we go carry am everything mere ọga gị na here isi gụ na-ebuzi ya ibiro tewa ahụ for earlier age. How old are you first of all? And imagine 19 years ibido sef ibido gụọ ọgwụ ya mụ na ọgwụ agaghị na ọgwụ gaa onye kụziri ya gaa onye kụziri ya tin onye kụziri ihe ọjọọ gaa ụgbọala ya na ka ya onye ka gị ehe isi gị butere ma enwere iti na na-emezi luzukwa ya ụmụ gị luzukwa ya luzukwa ụmụ gị luzu ya ha niile ọga luzu ya ha luzu ya we are brother igwe si we are brother pụta anyị na-ekwu ụmụnne m nọ Chibueze nwanne m nwoke bụ nke yiri ede. Ihe a bụ kii ha ji egwọrọ chi ha n'aka ha ọ bụ na ọ bụrụ mma bụ Uchenna mụ na ezinụlọ m. Ụbọchị taata ka anyị nọ n'azụ be m na my house were bọpụta dis kii 4 unu na-afụ ọ dịka n'otu apịa n'ihe onyonyo a ha na-abụ ji n'aka Chibueze na Chigozie ha ji ya n'aka were atọpedị ụdọ n'okwu ọjọọ ihe ha kwuru na ike ya n'ihe gbasara isi ya na ọ bụrụ isi mma bụ Uchenna. So tata so onu m wee kene Chukwunna maka na adịkwa nka mụ na ezinụlọ dịkwara onye a mụrụ ọfụ again wee na-atụ dat na onye ọbụla mere ihe n'ụwa na ihe ha eme were kene Chukwunna n'isi m na ezinụlọ m nọ by Chukwunna ihe a dịsi liberation maka na ọ dị n'ezi ekene m unu. Chibueze tisi n'elu bụ onye isi elu ka ihe ya agwa ọha na eze ụmụnne ikwu na ibe n'ihe gbasara kia agbụ nna atọ na kedu ihe ihu kwuru wee kechi kia kedu ihe unu kwuru isi anyị wee kechiri ski ụlọ ọnụ wee na-ekwu na-ekwusi ike ka ndị mmadụ na-anụ ya kwuru na na-esi ndị ahụ ịgbagbo ebe a na anyị ga-agbachagbo ya anyị mgbagbo ebe na ihe ọbụla anyị mere ili na-eme mgbe ọ gaghị na madam anyị na Disemba na ebe a nene kamera anya na-ama mma maka Chigozie
Kedu unu mesịrị? ya na-asị Chibia ga-enwe nteghere na-azụ lata aja. Yes, phone ha unu kechi nke a unu mesịrị ka unu kwuru n'elu nke a unu kpochizi ya otu a na ihe ndị anyị mechere oge madam anyị na ọga ya na-anọ na-abatara ama nchete ama nchere ihe anyị oge a na-anọ ọ bụ sise ya ọ ka fọrọ ọtụkwara nwa gachi ọ ka fọrọ ọ ka fọrọ manija ọ dị ihe ọrụ n'ukwu ikwu ozi na damis ọgwụ ahụ ga-egbochi ha ihe ọbụla umere na-aga ha biko ife a bụ ife ụmụbọyị mmeri sista anyị na Mpopi to the extent na fa gwọsiala ọgwụ nie ya n'azụ ụlọ nie ọgwụ n'azụ ụlọ ihe a bụ very very long story ya bụ akọbi ebe a ọ ya take very long but ime ka ọ dị short ụmụbọyị ya na ụmụbọyị ndị ọzọ gasị ma ndị nnagoro ana ma ndị esetụrụwa they collided wee na-agwọ ọgwụ iji megide this woman na di ya ihe ndị Igbo na-akpọ ekwute ekwe nya fa na-agwọzi ọgwụ na ife ọbụla fa na-eme madam maọbụ ọga ama ntinyefe anya so ka Chineke si bụrụ Chineke ma nke mesiela akpọ nna ya na Naijiria oluzie Naijiria wee mitie ife ka ife wee nọ Naijiria wee reveal be wee confess be ife fa na-eme na Douala na etu akpanatagịrị na Naijiria na ndị nọ na Douala fọrọ afọ 2 boy na fa dịkwa more worse than him na ya nwebekwara ife nya mere to compare with ndị anwa nọ na Douala wee kwubezie na ọ nwekwara ọgwụ fa gwọrọ enyi n'azụ ụlọ na ọgwụ anwa bụ against the family, that the wife and the husband. So thank God for Chineke. Jere kpọta ndị ekpere na Douala ebe a na ya dị ekpesi ekpere wee gwube anyị wee gwupụta ife a unu fosịrị na mbụki eji gbachichi ihe n'aka ha so gbachisie so dibịa na-agwọ dị ọgwụ a na-akwụrụ ụgwọ onye dukwana ha ejebe dibịa money so many stories so this thing a na-akọ plenty of money so ịma na m kwuru si na okwu mma ekwu na mma drop ya to about 3 sets of people nwaanyị ama sister ya na Mpopi fa gwọchara ọgwụ na-emekwu different in practical fatisieri ọgwụ na nni this woman pụtara ahịa fa etinyere ya ọgwụ na nni egotara ya nni ụtụmọ nni ehihie this woman alise nni ọ ya larịgoro ụra na shade ọkwa 5 mgbede ya 5 eji emechi ya ọ pụta ka egotara ya nni ọnụmanụ Martin mgbe ya egotara madam maọbụ ọga nni madam riche ha na nni ya ha maka ebikọ ọsọ ebe madam na-anọ na Mpopi bụ naanị madam na ụmụ boy di ya na-anọ na different place fa wee na-eme this woman ọ lara ụla fa enwerizie shop fa enwerizie business fa control bezie na-amaghị ndị gị nke fa control go n'otu because madam according to domestic work madam ya bịa n'ahịa at least a bit late by 8 o'clock or more so ụmụaka mechagoro ihe mere from 7 to 8 or more than that ozu họrọ ha madam bịakwa feje gotara ya ndị tinye ma nọ cocaine na ọ bụ na oge goof ka a na-etinye na nri madam alarụ madam ya alarụgodo ụlọ akwa 5 mgbede so madam mekataza complain ebe na ụlọ anyị na-alarụ ihe nkwere ike ịbụ sickness so madam was also complaining in her own side Chineke na-alụkwa ọrụ ọ na-arụ na the other side until these children are being caught things fa na-eme they revealed, they opened this madam Nadia wee kachia ya so ihe na-akwado ikwu bụ number 1 nke a bụ no fa na-eme madam ọlara ụla but nwoke na-abịa ahịa nwoke bịa ahịa by 8 o'clock nkwa ndị na-abịa ahịa by 7 o ịbịa ahịa by 7 ebe ya enweta onwe ike nọ na shop ọkwa 8 o'clock or 9 o move ebe ya enweta ebe a na-ama njakịrị Chelsea sị Inter Milan asị Man U asịghị Man City asị
o nwere ike ị na-ebe a kpagide nkata bọọlụ magide njakịrị bọọlụ kụwa 1 ehihie agụgwa ya ojerie na olisi na-epụta ebidokwa nkata. O nwere ndị nọ na shop, o nwere ndị mere eme na fada nọ na shedi ha, and ha esi nọ na shop. Ọ bụrụ na ị nwere ezigbo bọyị no more. Ha esi nọ na shedi ị nwere ezigbo bọyị no more. O nwere oge ada abịa ahịa n'oge, nwe ndị na-abịa afịa n'oge, ọ bịakwa abịa o jewara ọ da adịzi afta nke ha marakwa na ife emere eme na ọ bụ na ife ọga ma ụma eme. Ọ ga na-enjoy bọọlụ ọ njakịrị ọ Buhari asị Obasanjo asị anyị akọgide akọ politiks ehihie apụ. Oge ị nọ 2 or 3 hours na outside ebe ị na-akpa nkata everyday. Ndị na-azụ ahịa bụ ụmụ bọyị nwere controls business. Mfa na-ele mfa na-edepụta, fa nwere ike je bute ahịa sef, bute ahịa n'ebe ụda nke shop onye ọzọ lee gbaa nzama na ya bujekwuru onye ahịa ego wara ngwa ahịa ahụ ị nwere na shade. Ụmụ bọyị ngwa ahịa ị na-ele 3,000 francs, ụmụ bọyị je na nke onye ọzọ egote ya 2,900 or 2,850 pụta supply onye ahịa narị ego gbaa nzama 150 ya nwa ọ bụgodo 100 dozen or 10 dozen or 200 dozen fa gbaa nzama that 200 or 150 ngwa ahịa dịkwa na shop mana ndị bọyị ha esi nọ na shade. So eje bute na nke onye ọzọ lee je nye onye ahịa ego were 10,000 dị n'elu ya ma 15,000 kerie nke ga-adọrọ because na-enọ ebe a na-ama njakịrị, because na-enọ ebe a na-akpa nkata, because na-enọ wherever you are. Ọ bụrụkwa na ijele unu nọ na ịnọdụela ịnọ n'ahịa sef n'oke mkpagharị mụ bọyị abụrụzie ọga nke nwa abụrụ nwa bọyị. Enwere so many mistakes ndị ọga na-eme na nwa bọyị abụrụ ajọ mmadụ from be nna ya ọbịa mbọpị fa confuse ya fa etinye na ihe a na-arụ obido mebe ihe ọjọọ because you are not always steady in the shop. Ọ bụrụ na nwoke ama apụ na shop ya but ọnụ mbọyị ma na ịdanụ ya, that is number 1. Nke ịbụ abụrụ ụmụ bọyị adị m very sorry na bọyị na ihe a na-ekwu na bọyị anọghọ na forum but they may hear it. Nwa bọyị nọ na nke ọgụ ya wee na-agwọ ọgwụ ka ọgụ ya ghara ịmasịzi ihe ma ọ bụ na-agwọ ọgwụ ka ọgụ ya bụrụ ekwute ekwe ma ọ bụ na-agwọ ọgwụ ka ọgụ ya ghara ịdị na-anọzi na shop ma ọ na-emezi things understand. I want to tell you that now the Bible says in Exodus 20 from verse 5, Exodus chapter 20 from verse 5, ihe ọbụla mmadụ metere n'elu ụwa na-eche ya. Ihe ọbụla mmadụ metere in this world Chukwu eje nete ya. Ọ bụrụ na ị na-eme ụdị ihe a ada ekwuzi okwu nwa bọyị nọ na nke ọgụ ya o sevugide ego o nwere ike ịbụ na ọ gaghị ego ji azụ ahịa eru 10 million mana before ị nọcha 6-7 years na nke ọ gaghị esepụtacha 5 million even more than that. Ego ọ gaghị afụbeghị 10 million anya o. I am talking to ụmụ bọyị. Akwụkwọ nsọ kwuru na Ezekiel 18 ife ọbụla nna gị megide bụrụ ife ọjọọ ọ dịrị ya amụta gị eto ntekwa mebekwa ife ọjọọ anwa Chukwu ya eje netakwa ụmụ gị unless you repent. Ọ bụrụ na ị repent ye God will forgive you and werekwa ife ọjọọ ahụ cherekwa ụmụ gị. Listen ụmụ bọyị, many families na n'enu ụwa tata mana Lagos mana Aba ma Douala ife unu bụ mbọyị na-emezi ndị mmadụ amazị na ịkpọ bọyị na ịkpọ sex lady nke ka mma because na bọyị bụ ife ndị Igbo ji enyere onwe fa aka. Bọyị bụ ife ọ na-abụ mmadụ na-emebe ọgụ ya. Bọyị bụ door, it is like door of glory. Somebody na-eme ha onye ọ bụ from connection agbatala ya gị na ya ebili gị na ọ gaghị bie for 5, 6, 7, 8 years. I don't know any number of years. O setụrụ ọgha ebe a ka Igbo ji bụrụ the highest in the whole world. But kịta unu bụ mbọyị na-emezi ihe a mmebisi. Next 20 years amara na ka anyị na-akpọkwa bọyị n'ala Igbo because onye na-abịa bọyị unu nwe na-abịa bọyị na-abịa bọyị ụfọdụ ka ọ ya bụ ị na-abịa bọyị ọ naghị agwa gị etu ya esi wee mee ịbịa ozugbo ịmalite n'ihe a na-eme bido zube ọgaghị ori zube madam ori the worst bụ ịgwọ ọgwụ
ka fa ghara ịmasị ife ị na-eme. Nke ọzọ bụrụ ex-boy unu gbasịgoro boy ya agbasịa. Yes, ịgbachakọ boy kịta abụla ọga. Ife niile izu na nke ọgaghị ozu họrọ ịkọ na-etikwa ndị n'ọfụ ndị bịara ọfụ n'ime be ọgaghị si n'aka ha na-arụ ọgaghị mekanik. Hey my brothers, izuru ọgaghị ori ọgaghị setụlụ agha onwe ha idea. He settled you. Ije mebele onwe gị business ị na-emezi iwe gakwa na nke ọgaghị amebi na-eje ebe ahụ eburu ahịa. Iwe na-arụ ọgaghị mekanik ị na-arụ ya sọm tru mbọ ndị ọzọ nọ down. I want to tell you, ndị Igbo si na ife agụtara na ohu eze ada eju afọ. Ife niile anyị mere ọgaghị o nwekwara ihe ndị oyibo na-akpọ restitution. Emebeghe ị ka na-emekwa mụọ. Onwe ka esi jide nwa boy n'ife ọ na-emebe ọga ya, aka ex-boy adịa, ex-servant aka ya adịa. That means ife niile mere ọgaghị ibesiri ọgaghị mkpụrụ aka na-abụ, mkpụrụ aka ya na-abụ, aka ya na-abụ nwa ezi mkpụrụ aka ozu họrọ ị nọ na ya shop wee na-ebesisi ya mkpụrụ ụkwụ ka mkpụrụ ụkwụ ya ka ọ gaghị bụ ozu ya ngwụrọ. O nwere ife zoro ezo n'okpuru anyanwụ. Ụfọdụ ndị traders today ọ gaghị esetụrụ gogo for more than 10 years. Ije nụọ nwaanyị ma 15 years 12 years ekogo 30 years n'enu ụwa. Ije nụọ nwaanyị. Ụfọdụ nọ n'afụfụ after marriage, ụfọdụ nọ n'afụ before marriage. O nwere ike ọ gaghị esetụrụ nwa gị nye gị 1 million ma 2 ma 3 ma 1.5, I don't know any amount. Ibido business with ego isave that itinye adị ya na ya. Ịzụ obumwe maybe after 3 or 5 or 6 10 years obido reduce be because ajụ ego dị na business gị. A sị na Igbo na nwoke na-ada ugboro ịsaa kune ugboro ịsaa, but onye ya ada ugboro ịsaa kune ugboro ịsaa bụ onye aka ya dị ọcha. Ọ bụ na aka ya adịghị ọcha ịda ha na no more ebe anyị nwetaghị ebe na-ele odu moto na park because ife imetere ka na-eche gị. Ọkwa emechaa ọ dịla ụmụ gị. Enwere so many homes today akpara ego ndị mmadụ nwa but the family enwere onye nụ ya. Ndị mmadụ nọkwa ya ọ mụtara ụmụ ịsaa 7 men but there are 7 empty men. There are 3 empty men. There are 4 empty men. Ụmụaka ha dị empty bụ aka ha dị ọcha complete mana ihe nna ha metere na-eso ha, says the Bible. O nwere ife memori ya na-abụrụ confession and restitution from those boys. Nna family ife ọjọọ dotere. Ife ọbụla bụ ife imetere bụ ihe ọma na-eche gị. Ife ọbụla bụ ife imetere bụ ife ọjọọ na-eche gị. O nwere nke imere ka ọ bụrụ ihe efu. Ihe ọma iyeri uru ya, ihe ọjọọ iyeri uru ya. Ihe na-ewuzi kịta bụ nwa boy bịaba boy. At times ndị papa parents ya enye account number ebe anyị na-akwụnye ụgwọ, which means before na-abịa boy ọ gị nna ya agwagwa ihe ọ ya eme. At times nne ya ma ngwa ya ọ bịara ebe a ọ bịara na boy mana Aba mana Ọnịcha mana Lagos ma ọ bụ na Kano ma Enugu Owerri ọ bịa ha na ọmalite business. Ọga na-azụ nyenwa na-azụ nke ya, ọga na-esevu nyenwa na-esevu nke ya. Ọga nwere ike ịzụ ahịa for 10 good within 10 years interval. O nwere ife ya emepụta and ọ na-agba mbọ a na-ele ahịa, ọ na-agba mbọ business na-aga but o nwere ife o mepụtara and not cause of mbọ onye na-anọ that very moment, that very time mbọ onye na ya nọ ofu ma ịbụọ na-arụ ya sọm na-arụ ya mekanik dị egwu. Ịfụ na ị na-ahọzụ n'ihi na-eji ahịa na-abata every week nọ n'ilo, every 1 month ijere ahịa ugboro 3 mana nothing for period of 5, 7, 8 years 10 years now. O nwere ife imetere. O nwere nwa boy gị ma ọ bụ boy gị na-arụ ụsọm ya ka o ji adị mma mgbe ụfọdụ mmadụ mara Chukwu because this sister here hears all her bụ Jesus Christ. By the grace of God, Jesus saved them. Ụfọdụ n'ime anyị emego mistake mmenuga ya oke
ọ bụrụ ife mma ekwubezi hie ụbọchị mma ekwu okwu mkwukodozie ife ndị ọzọ. O nwere ofu enyi m nwoke kọrọ m akọ some time ago na nwa bọyị ya gwọchara ya ọgwụ to the extent na the nwa bọyị na-abata na room ya na madam ya na ọ dara na bed ebe fa na-akpa nkata ya wezie this boy as ọga ya. This boy bata na room ha ya na-akpa nkata ọnọdụ n'elu bed ya dina na bed were azụ dina na bed ya gbachie nkịta na room di na nwunye. Ọ rapụrụ room boy bịa na room madam na ọga ọdụ ebe anwa fa na-akpa nkata. Just imagine the man amaghị onwe until one day, the day that it was revealed, akwa ọkụkọ tiwa, this man wee saa anya wee tie mkpu. So when you are in the hands of a child of God, one day ụfọdụ na-abụ bọyị o nwere ifu mbọ ya na-emezi kịta. Ụfọdụ na-aba na gang dịgasị iche iche baa na klọb dịgasị iche iche. Ọ ka na-agbakwa bọyị na ke na ebe ife a ga-eri dị ndị Igbo na-akwado ilu uzu glory eji wee mara ndị Igbo. Mụ nwa na-ekwu ife a now, ọ bụrụ na ọ bụrụ boy, I wouldn't have come to Cameroon. Ọ dịrọ possible. All because of boy, somebody wee kpọrọ m bịa township wee switch him on into business, and they switch go many boys, and those many boys in switch again many boys, and they try to say rotate. But anyị nwa bụ Igbo na-emechizikwa na ife emechio. Anyị mechie ije boy ịkpọ boy kedu ka ndị onwe ka ọha kedu ka fa etu weku na n'Igbo. Anyị bido ịkpọ sales ladies and the workers a na-akwụ ụgwọ n'ọnwa kedu na ka ụmụaka enwere onye ya enyefa kedu ka fa esi wetu ntị na n'Igbo. Ndị Igbo ka o wee ka na anyị mma ka anyị chigha n'azụ to etu anyị si eme ya mbụ. Ịbịa bụ ọgaghị hapụ ego ọgaghị onye nọcha number of years ya nọ ego ọnụ ọbụla ọgaghị nyere gị gọzie gị kpere gị ekpere oye bụ ụmụ osogbu ụmụrụ mụnwa. Ọ bụrụ millions e nyere gị bụ problem nọ obi eji wee nye gị ya, and ọ gaghị nyekwana gị millions anwa no matter the amount. Ị bịa jezie ebe isevụrụ ego wepụpụta nke ahụ isevụrụ tinye, ọ bụrụ mmadụ ịmụ ya ọkụ na fuel. Mmadụ na-aga n'ụzọ Kayabasị, ọga gwara m na ya na-aga n'ụzọ Kayabasị pụtafu ebe e nwere nsogbu ya kwụsị ya n'anya n'etiti ebe ha na-adị ka na-anọ ọgụ. Ọ bụrụ nwa bọyị ya, ọ bụrụkwa nwa bọyị esetụrụ na nwa bọyị nọ na shedi ya na ya amaghị oge o ji wepụ. O wee bụ na anụ enwe nsogbu, o wee bụ na nwa bọyị ya na onye ọzọ nwee problem dọla. The man wee jide nwa bọyị ya na trouser natakwagode $600 nwa bọyị ahụ eji a na-ebu agha ya wute ụmụ bọyị ndị ọzọ narị adị money na pocket wee bubezie agha wee busobezie nwa bọyị agha ma ndị ọzọ gasịzi wee ntakwa nwa bọyị ya ego wee na-anatara ya ma nke ndị mmadụ sevụrụ mana the spot na Kayabasị $600. Nwa bọyị nọ na ọgị ya adaje obodo oyibo, ọgị ya makwa ihe bụ dọla, ọgị ya na-emekwara nwe local business, mana nwa bọyị na-agbanwe ego na dọla na euro. So obodo nyekwana nsogbu, obodo enyekwa nsogbu n'ebe bọyị nọ. Oto dị Jesu na ndụ ebe. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu esi eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo apịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwa m tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.